two things mbia ka nkwuo maka nna yukubu Reverend Father Ejike Mbaka. Two things you must know about him. One, too many Yahoo boys online, Facebook, TikTok, Instagram, YouTube. J picture na afa nwoke a na-egwu wayo. Number two bụ for any blogger ọbụla nọ online ji platform ya na-promote cause upon his or herself, na-promote injustice and evil against Reverend Father Ejike Mbaka. Karma will surely visit such person. One, I want to tell you this, na Father Mbaka bụ a brand. Man, I'm na people no closer to Father Mbaka, na Father Mbaka bụ a brand. You can imagine every mmadụ ga-apụta omepe Facebook page, TV picture of Father Mbaka, the Reverend Father Ejike Mbaka Adoration Ministry nke ya o grow with the page with fastness. Page grow or use videos of Father Mbaka, use pictures of Father Mbaka, use audio of Father Mbaka, reach way out to people are DM ya or nye ekpere n'ụdị no ya bụ Father Mbaka, mana ọbọkọ Father Mbaka o, and amara the person the invisible, the thing name the person the invisible, amara kwa na the person name ụdị ya ahụ, the person na online nye ekpere ye 21 days fasting, ye 3 days dry fasting, ye ga account, ye na account as learned as you are, in na account full account abo Adoration Ministry no bu ha fa Adoration Ministry, in na account full no bu ha fa Reverend Father Ejike Mbaka, no one ejirafu onye wa we mepe account, temporary account sigi na akwụ igwe ebe a no ugbo eje eme ga ekpere na gị kwee tithe and offering gị, ije ebe a ekwe tithe and offering gị, egwuzie gị wayo ibebe tibe mkpu. When you meet Father Mbaka in person, mgbe ifuzi onye a na-akpọ Father Mbaka, ifu na a very simple man, ekpere niile ọ ga-enye gị, ekpere niile ọ ga-ekpe gị, fasting o ji aka ya emere mechitere ma ndị ọ na-ekpere ekpere ahụ ga-enye gị, ọ ga-eji aka ya ekpere gị sọsọ na gị chinye aka gị enu. Ebia na original authentic page Adoration Ministry Enugu Nigeria ọ dịrị ịbụa. Ị ga-afụ all our activities, all our flyers, all the ebe ahụ real life. Mana ka ezigbo ihe mere ndị mmadụ ji ada afọlụ infect na amụ ada owo, a na-amaghị owo, na-esu ha imi, na-edupu ha, na-scam ha online, ebe ị na-eje ka i wee weta fast miracle. You can imagine mgbe mmadụ ga-asị gị no ya bụ Father Mbaka na o were orphanage home na Ondo State, na o were orphanage home na Benin, na gị kwụọ ụgwọ na ọ bụ na ịchọ ka ọya na-aya gị, na o were ike ọ bụ na ibu ọya kansa bịa, and jiro much money, ọ sị gị na ego ahụ ịchọrọ iji wee jee surgery or jee diagnosis of cancer or jee for liver diagnosis or kidney diagnosis, na gị eje n'ụlọ ọgwụ na faith ha megide ya o, ọ na-ekwu na ya bụ Father Mbaka, na gị kwụọ ya ogo na social amount dị ụta, ma ọ na gị bi ya moto na ọya na-aya gị ana o wee live oil na akwakpọ. Father Mbaka on Sunday mass bụ ihe ọ bịa kwuo, anya mmiri gbaa onye ọbụla. He gave a warning maka ndị ji afa ya nọrọ online na-eburu ndị mmadụ amụma, na-edupu ndị mmadụ. Ajụjụ wee bụrụ, ọkwa mmadụ bụ ihe a, ọkwa mmadụ na-eme ihe a? Ọkwa mmadụ kedu ndị bụ ihe a, kedu ndị na-eme ihe a? Inye ekpere mana ịma na iburu onye ekpere, ị nọ online na-ebu amụma, nọrọ online na-eme deliverance, ị na-anala ego n'afa Father Mbaka. Father Mbaka si na nwaanyị nke bịa na-ebe ka ewu na-eti mkpu. By the end of the day, ọ bụ na-egwugo nwaanyị 9 million already. Now, in all these things, ọ na ndị bank amanye wudere ha ya aka chọpụta ndị na-eme ihe a. Ụta ndị Facebook na ọkịta na-pull down on healthy Facebook pages eji wee mepeche ndị mmadụ, ji wee na-akpọ ndị mmadụ iyi, agba ndị mmadụ attack. Watch efu na followers gị gbagọta ọ dawa ọgbadawa, ihe dị hot ewe ihe na-aga online, eje mepechewe Facebook page
Facebook account where you now want them mother attack and make her dump or ya, you will not know those people. Man, this one banking, online banking or whatever, they make per account. You be a banker, you be bank. Una say that you be an organization, you are a bank, but you people cannot trust the people who need. I doubt it or Burezioku. It is not true because Father Mbaka is crying too much. Father Mbaka is so much crying about manipulating now manipulating the mother online. Because adoration ministry now, but adoration ministry, if you are in any part of the world, in Nigeria or in Enugu State, Nigeria, adoration ministry adareboa, irute Enugu State or the Umuchibo, Ijinike, Emene Enugu. And let me tell you, if you want to know a verified, authentic page for the Ejike Mbaka Adoration Ministry, Adoration Ministry Enugu Nigeria, Amen. Then the same thing on YouTube, Adoration Ministry Enugu Nigeria, Amen. On YouTube, the same thing on TikTok. If you want to find out the truth, and if you go there, you will see the account number online. From the year and when they use videos for the Mbaka when they grow page, when they do the mother. Unu gadi una funande Yahoo and ande waya bloreba account number na for both the seminary account and Nigeria account number her blur ya so that you will not see them. They can be able now to give you their own when you DM them. If you chat them up in a normal comment section, they will call you, they will tell you to come and DM them. Kahama your problem. They will be talking as if for them baka. Man nande ni name here. If you people don't stop it. Kama kage si jidunu kage jidunu unlimited course if you madonna for what sagin over chagasi or cherry iPhone or okotrauzia or haya no you designers a mama no manipulation call a men them mother on a good mother why because I'm as neighbor in agafia. You claim to be this kind of person. You claim to be Father Mbaka, but you are not Father Mbaka. You be a dupe, you be a Yahoo person. In online, without Father Mbaka, you dupe in them mother. Why you Google before doing it too late? Father Mbaka has no orphanage home on those states. Father Mbaka have no orphanage home in Bini City. Father Mbaka only have one orphanage foundation, which is multi-life savers. And multi-life savers is the Nima Adoration. Umuchibu Ijinike Enugu. Where boss or daughter on other state, Father Mbaka man on Enugu State, Jero Domo Benin, Jero Orphanage Home. I'm not a butch and the madonna. I'm on case apart to you like this. And then I can the bloggers. You know Jaffa Father Mbaka, I'm can moon. Adananka, una mi on kuo. Uno an online, a kunu goes in by Father Mbaka, una not by Father Mbaka. Una G Father Mbaka, they create content. Because you know man who do against Father Mbaka. Or they call galunu because of daily gas support who we gain the traffic no by Father Mbaka. Say Ejike no go onye karu bi barrier Father Mbaka. Ki mesiria, what did you gain? Have you achieved anything? Can't you see that you are having problem if you tell yourself the truth? Why don't you retrench? Why don't you stop it? Enye ego sigine do gas blogger gana abo Father Mbaka attack. Na so see gana ekubo. Ihe ọjọọ maka Father Mbaka na ga nkwa na wakwu ezigbo ihe maka Father Mbaka ikwete on ifro na abugo on that you are going home with unlimited cause that nobody can redeem until you encounter that Father Mbaka that you are causing. Mother been a comment section was na Father Mbaka bu Father Mbaka onyoshi Father Mbaka onyara Father Mbaka onye Yahoo Father Mbaka anofia Father Mbaka fake prophet or they call gagazirigi. You are laying cause up, and that cause can never be redeemed until you encounter Father Mbaka. Me buem is a minister of God though. Impoke and the mother rush in the comment section. Nakai no rakoko ko saga sins in noro. He no be na ko blogger so go. Set by the wage Father Mbaka ke we pull adoration ministry down. Go we pull adoration ministry down. The candidate see no go Gabia was in Lagos. Gabia was in Lagos because he wage go. He convinced, he go away fake prophecy, convinced, he didn't get Lagos, but adoration ministry, Lagos branch. He convert, I may have a ministry in Kegi.
It now convince them how we na abịazie Enugu. Still, ekwere ndị kasị Lagos abịa. It is not enough for you. Igbo Fada Mbaka nta, Igbo Imo, you use Ogechi Njaka, you use Obama TV, you use Ezugo Global, you use ọtụtụ ndị dị iche iche ka iwe megene ka iwe dent image Fada Mbaka. Anọkata si Lovet asịrọ ịgbaga na-ekwo onye unu fụ na alụmako glass na oyi white. Hey, are you thinking what I'm thinking? Have you seen it? Have you seen that man? Egwu ekwegi ma gị ma ejima gị ma ndị otu unu niile akwụghasịa bloggers ụgwọ ma ndị ye 500,000 ma ndị ye 1 million asị ka maka na ị na-achị ịchọ ka ịbụ the greatest, ka ịbụ the highest, and ewego ndị nọ online bụ bloggers riwagoro ọnụ nagoro ego uchu gbara wee sị na ọgị bụ the highest as far as they are concerned, that na ọgụwa bụ the highest. Maka highest ị na-azọ highest, maka na ị chọrọ ịbụ almighty, maka na ị chọrọ ịbụ ọkaka ọmama amasị, maka na ị chọrọ ka ọ bụ na ihe ikwu bụ ihe na-eme ka a na-akpụ isi ala na-enye gị, maka na ị chọrọ ịbụ karịsịa nwoke kwuo ike, maka unu wee nwaanyị kwụọ amụ kịta iwezi ike ịbụ nwoke bụ ike mana ị bụkwa virgin, mana ị na-ezi ndị mmadụ ọrụ ọjọọ ka e wee kparịara gị onye amụma, ka e wee kparịara gị Fada Mbaka, ka o wee bụ na ime ipulu Fada Mbaka down, ka o wee bụ na ebere gị ifilu nọ na social media ka ị ga-eji pulu Fada Mbaka down. Thank God na-ewe blọg asịpụta abịa na confess na-ekwu dị ọrụ izi ife na-adịrọ mma, ọka ịkpọbazie afafa, ọka ịkpọwa afa ha. So ọkpụkpọ a na-eche ịkwanyere onwe gị ugwu ọjọkwa echi Fada Mbaka kwukwu okwu uru misquote ya kpọdo isi n'ala, ọkwa akacha m nke akacha m pụta akpọdo isi n'ala tọn ọya chọ ka eyuzu akacha m kịta na werisi akacha m, ọkwa akacha m agbakpo emu nọ. Unu chee ịma ihe, unu amara ihe, unu achọrọ ịma ihe. You people should continue. Fada Mbaka bụ afịa na-aga afịa ọfụma, na-eye ndị yahoo, na-eye ndị wayo ji pikchi ya jiri afịa jiri afa ministry Chineke tinye ya n'aka wee na-eme. Mana asị gị ebe ọbụla ị na-esi na yahoo igwute ndị mmadụ ego n'afa Fada Mbaka na ị na-eme ha ekpere na iwe orphanage home na ọ dị na Ondo na ọ dị na Benin wee were eje goro moto, enwere ike Chineke agbachi gị nkịtị, i were ego ahụ rụgide ụlọ rụsie ụlọ goro moto n'anya nụọ nwaanyị mụọ ụmụaka, one day ekwensu akpọọ gị ọkụ, ihe eburu gị tieli gị accident, ụmụaka gị niile anwụkpọ anọ na-eti he wo what kind of this, what happened, ama mmanụ ihe iji aka gị metere onwe gị. Ọka mma na ibido kịta ọsụkwa gị na-ebu oke ite na-agwọ nta agwụ Igbo kwaile onwe gị ugwu. Please, I want to announce to you people that we don't have any other social media platform that one social media platform with a verified name with a link, Adoration Ministry Enugu Nigeria, Amen. Adoration Ministry Enugu Nigeria, Amen is being located at Enugu State, Umuchibo, Ijinike, Enugu. Thank you and God bless you.